I believe in omenala. Abum omenala. Onye omenala. Ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ ka ebe unu nọ. Show workings no be by church or church. Show us workings no be by church or church. Apụta na social media na-akọ wara. But unu amaghị ntụ n'ala Igbo, unu amaghị Igbo culture, unu amaghị Igbo tradition. Unu ahụ nwanne unu nwoke na-eweta development n'ala Igbo. Na-esokwe na-eme omenala Igbo. Gosi unu no son of the soil. Unu apụta na social media agba kamera na-akọ wa. Because social media bụ ebe pawa unu biri. Geenụ ntị ka unu nụ ihe a na-akpọ omenala Igbo from our brother Evangelist Ebuka Obi. He's a man of God, but also you know believe ma kwere na omenala Igbo because omenala Igbo ọ dị be ndị eji igwe ọgwụ omenala Igbo. Apụta na social media agba kamera na-akọ a na-eme omenala Igbo, a na-eme tradition. Whereas unu amaghị culture and tradition of Igbo land. Now listen and hear what Evangelist Ebuka Obi need to tell you guys concerning Igbo tradition and culture. Now watch. We will end igwe ọgwụ n'ala Igbo because igwe ọgwụ is not our culture. I believe in omenala. Abum omenala. Onye omenala. Mwa bu number 1 onye omenala. Every person born in Igbo land must respect our culture. And what is our culture? Our culture bu kandesi eme kandesi ebi. Tradition is there is difference between omenala and ordinala. Omenala Igbo kandesi eme omenala ihe ejiri mara Igbo niile. If you go to Ikwere land, some of them say they are not Igbo, some say they are Igbo. If you go to Delta Igbo, some say, but they respect 4 market days. Eke, Oye, Afo, Nkwo. If you go to Delta Igbo, everywhere in the Igbo no, we respect New Yam Festival. That is our culture. Omenala. Amen and amen. Amen. Iweli aka elu ka m na-ekwu okwu a. Ijeri ha na-akpọ omenala. Omenala Igbo bụ na ka ndị Igbo si eke nwanyị. Traditional. Ndị Igbo na-respect ọjị. Ebe ọbụla Igbo sọtụrụ, ọjị is one of the best fruits. Omenala Igbo. Ọjị ka eji ekpe ekpere. Ọjị ka eji aga ọfọ. Ọ ya bụ omenala m kwetara. Omenala Igbo. Ole ka anyị ekwugharị ibie. Omenala Igbo. Then I am talking about omenala. But when you talk about ordinala, ordinala bụ ọdịbendị. Ndị ọka anaghị eri enwe. Mana ndị be anyị na-eri enwe. Ọ dị be ha. Nnewi anọ na ha anaghị eri ewi. Ọ eziokwu. Mana ewi bata be anyị ewere eme pepe soup. Ọ dị be ndị mba anọ ebe my mother si na-eri eke chacha. Eke bata na mba anọ ewere eme pepe soup. Mana ndị be anyị na-eri eke. Ọ dị be ndị. There is difference between omenala and the ọdịbendị. Ndị a na-ekwu okwu omenala enweghị ihe ha ma about omenala. So, anyị na-eweli aka elu. I believe and I support omenala Igbo. Mana mmadụ jee gwa ọgwụ, you can see the prophecy that came about onye Yahoo jere di na mama ya. Ọ ya bụ omenala Igbo. We will fight it to Evangelist Ebuka Obi. Drop in a comment section. Thank God for giving us share a vida.